Oyozi. Ima. Oyozi. Ima nwanne m. Oyozi omenala. Ima nwanne m. Oyozi omenala. Na ka alapụ nke fọrọ echi. Ole maazị ka o si adị. Oyozi ndekwere. Nna ọsịsọ ụtọ ka m na-akpọ gị na fon na. Ka ebe ị nọjide anyị, ka eme fon gị ọ na ọkwa dọrọ. Ọkwa ngwa gị na tata birthday yi nwoke. Ka ezo onye ọ. Ịmaazị onye ọ, ịmaazị nke na-emezi. Nna tata birthday overtaker na amechi ụwa. N'ụmụ Chimereze nọ. Overtaker nọ. Tata birthday ya na tata ka na-echeta ọmụmụ ya. N'ama nwa. Ozugbo m na-agwa gị na olili gbara kasa aka Casablanca. olili gbarụ na ịma na kịta bụ taịm ya. Taa bụ taa. Ịghọtago anyị kwesịrị ime otu obodo. Ya bụ na anyị ga-agbajebe ebe ahụ ka anyị ga celebrate na overtaker taa bụ ụbọchị ncheta ọmụmụ ya. Anyị ga lie elu. Ana m kwamiri wish ya happy birthday. Anyị ga-aga lie nwa. Ka anyị wish gode happy birthday. Happy birthday nwa. Anyị na-wish overtaker happy birthday to him. Tata nwa. Na-asị na ọ ya adịrị mma. Ọ ya adịrị mma n'ekise. Ọ ya adịrị mma n'oyi. Si n'ebe ọtụ isi na ọ ya adị mma. Nwanne na anyị ejebe na nke n'ụbọchị adịrị mma. No civilian family, no fight for face. But if you enter inside